this man is so great to us that we cannot say we will not come to his palace when he's celebrating his New Year festival. I want especially we has dedicated interest at least to honor me. That's why I decided to come to honor you. Thank God for your life. Thank you. Okay, so can we have you? My name is DCP. I'm a Deputy Commissioner of Police. It's a pleasure. Justice. I worked in this place years back. Okay. 2011, I was a DPO here. And I'm very, very happy that the Igwe of Alimosho still feel that today I still deserve this kind of honor. One Dinaba. That's a brother from another mother. Yes, so. And I'm happy about it. That's why I'm here. Thank you. So, what is your take home from this? The fact is that looking at the caliber of people here, you can know that this Igwe has so many places to go. He has a lot to offer. So all we need to do is pray for him, like myself, and I keep praying for him. I always try my best to ensure that anywhere I'm supposed to come in, I'll try my best. Okay. So regarding to insecurity in the society, what do you have to say about this? Security is the business of everybody. Okay. Take care of yourself. Okay. Take care of your environment. Give information to police. Any information, there's no information that is useless. But before you give that information, ensure that the person you are giving it to is somebody that is reliable, and whatever you tell him or her will not be a matter of public discourse. We always say, don't just go to police station and give information to everybody. Give it to the DPO, give it to the area commander. And thank you, sir. Thank you. God bless you, sir. Thank you. God bless you. Nna ikwu ndewo iko ị naziri anya fụ ka anyanwụ mmiri si zoo fụkwanụ ka o si gbakọ kedu ife nwere ike ikwu maka mmemme a nke bịago na njedebe n'ụbọchị taata. Iji ebido okwu m, abụ m eze Dr. Anthony Chigbo abụ onye ọba Idemili Steeti site n'ike nke Chukwu na-eso na ndị izizi eze nakwa ndị ite na Naịjirịa niile. Nna anyị ndewo ọ ka nwekwara okwu anyị kpụ n'ọnụ nke bụ ofufe na ihe na-enye nsogbu n'ala Igbo, ihe a kpọrọ mkpụrụ mmiri. Kedu ife ị nwere ike ikwu maka na ya nwe ife na-enyezi nsogbu nke ukwuu? Nke a bụ ọgbara okwu ntorobịa ana ife a bụ ikikere ka ọ bụ nyere anyị nwa bụ ndị Igbo na ndị nwesị ụmụaka nyekwara federal gọọmenti maka anụ na kọmpani na-emebe mkpụrụ mmiri a si emebi ka ezigbo federal gọọmenti eche bụ na ọ na-emebisi ụmụaka karapụkwara imechi. That type of company don't suppose to be given license to operate or to produce anything. They should be banned. Okay, ndewo sir. Nna ikwu ndewo. Biko efuziri ka mmemme Elimji Eze Lawrence Nnamdi Eze na Ikotu ebe ifu ka o sizi ga, kedu ife nwere ike ikwu maka ya sir? Onye mụrụ agụ mụrụ agụ. Mgbe nna ya mụrụ ya n'Awka, ọ mụrụ ọgwụ agụ. Ọ mụrụ ya ndewo. Biko kedu ekpere onye isi ndị bịara ụnyaahụ mmemme? Ebe a dị ekpe ezigbo adịmọcha ebecha anya ezigbo gburugburu ọgọ n'ọfọ niile. Ọ ka o si adị ebe ihe nọ na-eme maka ya ife dị iche ya ka njiza mmiri dị iche ọzọ. Ọ ya ekwuleti na ife dị iche n'ife ọ na-eme. Ọ fụrụ nwaanyị ahụ arụ polisi na-agbụ na ebulesi ya gwa ya jisi ike. So ụmụ dịfe mmekọ ndị bịara mmemme bịara mmemme ọfụma ana ọgọ n'ọfọ niile ahụ onye isi onye isi akwụkwọ ya ejuwa ọnụ mekanik ha jiri bịa afọ gboro nna His Highness Eze Prophet Gerald Njọ ogbu ofu mmemme dị iche ọzọ obodo nọ n'obi ndị Igbo ọfụm Nchilanda
eze aka ji ọfọ ndị Igbo ejego maka petrol mọgụ otu aba Anambra steeti nwa na shed na mmadụ niile eze nke ịtọ n'ịba na ikwu ndewo na ikwu ndewo sa kedu ka ị mere biko ifugo na ka mmemme anyị tata zi ebe kpalapụ kedu ka obi dị gị? Obi dị anyị mmanụ mana anyị bịara sị ka anyị bịa nọnyere nnukwu onye eze n'ebe a Agụnabụ eze ndị Igbo na Alịmọsọ ọtụtụ ndị ekwugo ezigbo okwu maka eze Dr. Lawrence eze kedu ife nwere ike ikwu maka eze Lawrence eze Agụnabụ dịka eji mara ya eze ndị Igbo na Alịmọsọ nnukwute dike n'ala Igbo na-anọchite anya ndị Igbo na Alịmọsọ ọwụ nwoke obiọma ọwụ nwoke osiri ike okwu ya niile na-ada ịhụ ya ịma na ịhụrụ ezigbo onye dịka onye eze ndị Igbo ọwụ nwoke tozuru etozu ya mere ndị mmadụ duru gbakọrọ agbakọ mgbe ọbụla kpọrọ ndị mmadụ na-azụ na enwere iwe n'ịga n'ilu kedu ife ị nwere ike ịgwa ụmụ ntorobịa anyị ụmụ ndị Igbo maka mkpụrụ ihe a na-akpọ mkpụrụ mmiri na-emebisi ndụ ha na South East kedu ife nwere ike ikwu maka ihe n'ọbụla na-emebi mmadụ na-emebi ụbụrụ mmadụ na-eme ka mmadụ hapụ ịghọta ọnwụ na ezigbo ihe ahụ nne gị na nna gị na-eri gị nwa na-eri ya na-emebisi gị ahụ ezigbo ihe anyị na-agwa asị wepụ aka n'ihe nwe ihe isiokwu wee bụrụ na fa ga-ewepụ aka n'ihe ọjọọ na ka o wee dịrị ha na mma nna anyị kwe ekene anyị kene gete isi bịa na ele anyị n'ụbọchị tata n'obi eze Lawrence eze na Ikọtụ ebe a anyị na-asị mgbe ị ya na ka Chineke duo gị ka ị narụkwa n'udo ọ ga-adị mkpa ka ndị na-egosi ihe mara aha onye na-ekwu maka onye na-ekwu okwu onye a na-ekwu maka ya na ebule ndị Igbo na Lagos akụsị mba ọ bụghị obere ihe ndị awụ ndị na-ejere ndị Igbo ozi na Lagos ebube ndị Igbo na Lagos a na-akpụ TV na-ekene gị anyị nwa ụkwasị ndị ọzọ obodo na-asị ndewo sa daalụ nna anyị ndewo kedu ka obi dị gị na mmemme a biko na-atụfuru oge gị kedu ife ị nwere ike ikwu maka ụmụ ntorobịa na-amalọzi na-adịghị avario na-adịghị afụ uru ọ bara idedebe omenala Igbo onye ọbụla nwa okorobịa na-abalị omenala Igbo ide na amụrụ ya na mba ọ lataba anyị Igbo ma na nna ya na nne ya esighị anyị especially nna ya mana nwa ọbụla amụsiri ike n'ala Igbo dịka omenala Igbo si enweghị mere ka ọ ghara iso n'ife ndị be ha na-eme na ikwu ndewo anyị na-ata anya ịfụ na ọdịnala Igbo a ga-emekwa n'ọdịnihu tupu anyị ga-ekene gị anyị na-ekene gị na-asị gị nnọọ na mmemme nke ụbọchị tata ndewo nna ikwu ndewo biko anyị fụziri na mmemme tata na-ebezi kpalapụ kedu okwu ị nwere ikwu maka mmemme taa
ibe a na-edugwelu ụmụ ụzọ ọka bụ na ndị izo ada na-agba egbe ọ na-ata ihe na-ekene na-eke ụbọchị taa bụ ụbọchị obi aṅụrị maka na o tere na ọ dịwego mgbe gboo o wee bịakwa n'ahịa taa oke ọyị echiri echichi eze omeọgọ nke mbụ ọ ya ka m bịara mere ụlọ jelu maka na ihe ọma na-adụkwa m mma maka na perikoma nwanna m si na onye ihe ọma na-adụrọ mma ya were nkete kụlụ mmiri ị ga-ahụ ka iwe ọcha ibe niile ụwa na-enwe obi aṅụrị ọ maka na ihe ọma ka anyị melụ taa wee na-enwe obi aṅụrị wekwa na-ekenekwa ụnụnwa ndị a na-abụta ibi unu si wee na-eme ka ihe gbasara omenala Igbo wee jee na-aga n'ihu anyị ga-asị ka Chukwu nọnyere unu owepụ ụtọ ọbụla anyị ga-esi were na-enyere unu aka unu mekwe ka anyị malụ nna anyị ndewo nọ afọ m nwa bụ High Chief Sasiri Sunday Eze, President General Igbo Student Community na Lagos State. Ga na akwụkwọ nwa Chinemere ndị Igbo na Lagos. Yes, nna anyị ndewo. Ndị Yoruba chiri m ba rie Son of Kingdom. Nna anyị ndewo, n'ịga n'elu, kedu ife ikwu nwere ike ikwu maka omenala ndị Igbo? Omenala ndị Igbo ihe anyị kulitere mitie and nna anyị ha were omenala ndị Igbo tinye anyị n'aka anyị nwa na-agbakọ mbọ fana anyị debe omenala Igbo na-agbakọ mbọ fana anyị jigere ha debe anyị over to our children na ndị a ga-agbakọ n'iru omenala Igbo bụ ihe agaghị anwụ anwụ ihe anyị bịara today bụ ofu n'ime omenala Igbo ndị anyị na-eme dịka iri ji anyị bịara ime today taa anyị na-ekene nwanne anyị nwoke bụ Eze Lawrence Eze ndị Igbo na Alimosu ka o so na-agba mbọ na-edebe omenala Igbo anyị gara akwado anyị gara enyere ya aka mgbe ọ na-eme anyị ga na-abịa nakwa na ihe ọ na-eme na-aga ya na eze ndị ọzọ gasị gba mbọ fụna ha na-edebe omenala lack of security well, ihe gbasara ndị nche sekuriti anyway ndị sekuriti enwere na Nigeria ọkacha na ugwu Awụsa na mpaghara ala Igbo anyị na mgbe ana m ekele Chukwu na ihe na-eme na ala Igbo ebe ọnwa na-abụọ ma gara aga Anambra steeti ọ bịaga na njedebe emezigo elekshọn ebe mmadụ ebe a ọkụ ebe a eme nke ha chere bịaga na njedebe ha chere ihe elekshọn bụ wee bịa ọsọ na Imo dịka aka gara ụmụ kirikiri akụkọ adịrọ mma anyị na-ekele ndị gọvanọ anyị na ha na-abụ nkụ na ụmụ ihe ọjọọ ụmụ insecurity abịa n'ala Igbo anyị n'obe na njedebe n'ugwu Awụsa ndị a na-akpọ kidnappers ndị bandit ndị Boko Haram isi gara mahadum ọha ndị na-erefe mgbe ọsọfụ na ha na-ebusi ndị mmadụ anyị na-ekwara gọọmenti obodo anyị ka onye aka chọọ ndị ụmụ okorobịa na-agụụ dị n'obodo ọ bụrụ na o belata agụụ onye ndị mmadụ ọrụ nwe ihe a na-arụ dị ngeji ha ma nwewe ọpọchịrị ihe echebe echebe mmadụ ibe na onye agụụ gụrụ wee chebe ihe ọjọọ ọ ga-eme onye dubizi na-arụ ọrụ na ofu ọfisi ma na ọfisi nke ya ndụmọdụ na gwara pụta n'ọfisi mgbede omeche nachi azụ ya ike maka ịpụta kwa echi niile so edikwa okwu ụmụ ihe ọ gaghị na-egede ntị so anyị na gọọmenti ha mepee indọstrị ha mepee factories
ndị ntorobịa ndị na-agụ akwụkwọ ngụcha akwụkwọ nwoke enwe mfa na ọrụka nwoke benata ihe ọdị sekuriti na ndị n'obodo anyị na Nigeria ka Lagos steeti si were today gọvanọ na Sanwo-Olu na-agba mbọ fụ na keep ndị youth busy n'agbanyeghị one or two places ihe ọjọọ na-eme mana anyị mụrụ ọga ha kwụsị nwayọọ good policy steeti finally ịma na ọ nwere ndị na-asị na omenala Igbo adịrọ mma omenala adịrọ mma atọ so kedu ime ike ịgwa ndị dị otu ahụ o dependere ka ndị si aghọta nke fa omenala ka ndị si eme ndị ruo n'obodo oyibo ka ha si eme ndị custom tradition ịbịa na Igbo anyị nwere nke ịbịa na Yoruba ka ndị si eme ọ dị ka for example na ịbịara na Anambra Broadcasting Service ọ na ịbịara na Anako TV ekwuo n'ọhịa ka ha na-aka etu na practice their own journalism so o rugo omenala ha nwe omenala abụrụ ihe ọjọọ omenala abụrụ ife ọjọọ omenala ọ ka ndị si eme ha na-eme ọ bụrụ ka ha si eme na ha mechaa ụmụ ha emegide usoro na-eme ka ha megide afọ na nke ha na-eme adọrọ mma ka ha etinye megharị ya ka o esi wesi tupu ezi ha onye nwe omenala abụrụ ife ọjọọ omenala ọ bụghị ịgọ mmụọ na ka ndị si eme ka ndị si eri nri ka ndị si akwụ aka ka ndị si asa ka onye si ekerechi onye nwe omenala ichi echichi na omenala Igbo ọ dị echichi dị n'ụdị n'ụdị ndị bụ nze ndị bụ ọzọ ndị bụ ichie onwe ihe o depere ihe onye na-aza ma ebe onye si ichi echichi bụ onye amụrụ n'obodo omume ọ na-eme ka o si enye aka na fụ obodo na-aga n'ihu ka o si enye aka fụ na ụmụ okorobịa na-enweta ọrụ na-azụ ndị a na-azụ n'akwụkwọ ndị gbapụrụ mmiri ndị rụrụ ụzọ ma ndị rụrụ ụlọ ọgwụ so na so fọ ndị obodo ndị gachi na onye ahụ wee jigote nwa afọ ha mụrụ gịrị ha mụchasịrị ike wee kpọọ onye megide kwanyere ugwu onye kwanye ugwu iche echiche ha n'ụzọ pụrụ iche ọbụbụ na onye ahụ emegide na ndị obodo ha mara ihe ọ na-eme dị mma wee nye special recognition ọbụghị ejighị ego echi echichi ndị na-eji na ha mara na-eji ego echi echichi ọchịkara ndị ji ego echi echi ndị mara ha emere ijemenatị were egosi ndị iwu na ha chọrọ ka echi ha so isiokwu wee bụrụ na ife nwata toruru abụrụ ụsa onye nwata toruru abụrụ ụsa ndewo sa nna ikwu ndewo biko na-atụpụrụ oge gị nwere ike ịgwa anyị ka obi dị gị na mmemme a nke na-akpọtụ na nke eze Rollins eze Dr. Rollins na ike ọtụtụ ata nke ka obi dị gị na-aga n'anya ya ịhụ na ndị na ọnwụ na-aga n'ihu ịhụ na ndị hapụ ebe asọchi eze Lawrence eze nna ikwu ndewo anyị bidoro anyị ma etu isi gbara ya akaebe maka onye eze anyị bụ etu aka ndị ọzọ sikwa na-agba ọ bụrụ ya na ọ dị mma mmadụ ide eme ihe ọma n'ụwa biko ekpere gị n'isi ndị Igbo bịaranụ ha chọrọ ịna kedu ekpere gị n'isi ya ofu ekpere ahụ eze na-ekwe bụ na okwu onye ọ na-agide ka ọ ga-eji anaghị ya aka mma biko gwagodo anyị ebe isi n'ala Igbo oke mụ nwawụrụ onye ọzọ obodo ebe a ka anyị si nweta afọ anyị Eziola ebe a ka anyị si nweta na Akpụ TV udo dịrị gị oke ya gaziere gị yes yeah I'm the High Chief Ubuwan Ndibo, one of Alimosho Kingdom, and I'm Otumba, one of Alimosho Kingdom. I'm the king of the youth. Wow. I always advise my youth
stay away from crime. Anything criminality, I don't have time. Look for a work to do that fresh. And I always advise them, don't allow any politicians to use you and adopt you. Because many politicians nowadays, they use the youth, and at the end of the day, they adopt them. And I always tell my youth, don't take because of money, sell your rights to those that cannot provide job or anything for you tomorrow. And I always tell them, stay away from cultism and stay away from drugs. Be pure, and people will empower you when you are pure. So that is my advice. Yes, you said you are the king of the youth. Yes. In Alimosho. Yes. Can you please tell us a little bit about Eze, Dr. Lawrence Nnamdi? Eze Dr. Nnamdi is a father to all. They have built a foundation that can never be broken for life. Because they have made a lot of people successful in life. Whatever is it to you today, take it or not, it will come to pass. He mentioned one thing when he wanted to give me, before he gave me the first shift title, I was not with a vehicle, I was living in a tenant house. You understand? And when he gave me chief title, he told me to come and carry one motor here free of charge. But I couldn't come because the following week I bought a Jeep. Congratulations. He said it when he was giving me chief title. So I'm telling you the truth, whatever Eze is doing in his palace is not a play. It's God that's leading him. And it's not easy that put your hand in bad thing. He's always believe in God, and he always trust in God, that when I do this thing, God will support me. He's not doing it by power, he's doing it by God's power. That is what I can say for that. Thank you very much. So nice to have you, sir. Nna ikwu ndewo. Ndewo nna m. Biko na-atụpụrụ oge gị nwee ike gwa anyị ka obi dị gị n'ụbọchị tata ya na ife anyị na-atụ anya n'ụbọchị taa. In fact, obi dị m ụtọ nke ukwuu maka na ihe na-eme taa omenala ndị Igbo na Alimosho. Eze Lawrence Nnamdi taa ụbọchị ya ọ na-eri ji. Taa Alimosho festival ihe ndị Igbo ọganihu ndị Igbo ụdọsadịrị ndị Igbo mma otu ndị Igbo si abịa nnọkọ ọnụ ka anyị na-aga n'iru. Ndewo. Okay, biko ekpere gị n'isi ndị Igbo gburugburu ndị ga-abịa njem a taa. Ekpere m na-ekpere ndị na-abịa njem a taa na Chukwu nnakere eluigwe na ala ga-edu ha ebe niile ha si abịa. Chukwu nnakere eluigwe na ala ga-edu ha, ma mgbe ha ga-anakwa ọ ga-edunakwa ha n'udo. Onye ọbụla ga-abịa okwu ka anyị ji bịa nke keta ana maka mma maka na ọ bụ ihe ọma ka anyị na-eme. Yes, na ndewo. Anyị ka anyị nọchiata dịka anyị na-anọ n'ime mmemme a n'ụbọchị tata. Ndewo. Thank you very much for this opportunity. My name is Evangelist Ebenezer Ken Obioma, the state youth leader, Igbo speaking community, Lagos State. Celebrating the New Yam Festival at the end of the year of the Alimosho. Can you tell us please more about the New Yam Festival, sir? As we all know, the New Yam Festival is a very strong tradition in Igbo land, and the Igbo community will honor every first fruit, use it to worship our God. We return it back to God. It's an honor we present back to God for life and for privileges. So the festival is very important in every aspect of our endeavors. Yes.
And personally, I'm not from this SCDA. I'm from the Solo local government. But I happen to be invited here today for an award of excellence. Wow. Leadership excellence. Congratulations. So, and that's why I'm here. Well, we say a big congratulations to you for being an awardee of today's event. Coming to the part of the youth in Lagos, mostly the Igbos, many of them are suffering for unemployment, many of them are suffering from not having anything to do. What are the Igbos, what are the Igbos in Lagos doing to see that, yes, Igbo, the youth in Lagos say that Igbo, what are they setting aside for them to like, this is what they will be doing? In that regard, let me speak for Nigeria youth. Because basically an Igbo youth is an entrepreneur. From 18 years, an Igbo youth is an industrialist. So we, in trade and commerce of Lagos State, Igbos dominate and contribute more than 75%. So when we want to discuss Igbo youth, we don't personalize. When we want to discuss youth, we don't want to go back to Igbo youth. Because Igbo youth already, as soon as an Igbo man of age, they are start fighting the cause of his life. You know they still have the capital to meet up? Yes. There is one thing that Igbo man, that God have imbued in the life of an Igbo man. He gave us an excellent opportunity. Whatever we lay hand for this is success. Most of us know there is no like parental support, but we are where we are today because of the educational background and the family background we come from. So, but what is important today in Nigeria is let's say this coming election, the Nigerian youth should be able to stand up and decide their fate by themselves, because there is opportunity, there is time given to us to rewrite the narratives of the old, the elites. We are not interested with their old narratives again, because we have to bring back the change, the desired change, so that the youth of Nigeria will be inclusive in the governance. Exactly. So that will be part of the lawmaking. Exactly. So that the youth will be involved in the governance. Exactly. Because we are the leaders of tomorrow. Yeah. And the tomorrow belongs to us, not to the elites alone. So still talking about the youth, what's your comments on the security challenges in the southeast? I would not want to be political, because the issue at present is lack of administrative skills. Because the insecurity is about the poor governance of APC government administratively. So because, but we will not want to make it an issue, but because we have an opportunity to change the government now. So, but the insecurity, the poor governance is as a result of the poor governance. The hunger in the country have generated a lot of insecurity, and the people go about doing evils. Evil become common. Death become common. I remember in the early days, before you heard that somebody died, you must be in a sick bed for a very long time. But there is no day in Nigeria today, as a result of insecurity, that 100 or 200 people does not die. So it looks as if it's a common thing because of poor administrative operations. Okay. Thanks for being on our platform today. We say very welcome to you to this today's platform. And congratulations to you as the awardee of today's event. Thank you very much, sir. Thank you. So nice to have you, sir. Thank you. Thank you. Immediately the Eze Igbo of Lagos State eats yam. Every other Eze is qualified to eat yam. So every Igbo land, every Igbo man or woman know that yam festival is very necessary. I will just finish. Concerning your title, many people outside there cannot explain more about your title. Can you please explain to them about your title? Yes, my title as Ada Igbo of Lagos State, I am first Ada Igbo of Alemosho. Due to what I have been doing to people, you can see me with my caliber. I cook food, back inside my jeep, and start sharing beggars. I will
cook food, I put inside my jeep. I start shining beggars. I help the less privileges. Daddy, hold on. I help the widows, and I also help the agents. So due to my handwork, that is why I was given that title. So from my local government, I was raised to Lagos State. From Lagos State to my hometown. I'm the first and the only woman cabinet in my hometown. Ndibo and Limosho. Yes, sir. It's confirmed by the Ezendugu of old Alimosho, and I'm a native of Igodo Koto City. I am born and brought up in Igodo Koto, the town here in Alimosho, and I'm a business person, a politician, and a youth advocate, and I've always been in the line of ensuring that we preach for a better Nigeria and hope for a better Nigeria. Alright, so being today chief of Ndibo, what will you say about the Igbos in the Alimosho community? Yes, like myself, I'm a Yoruba Igbo man. Wow. Because I grew up within the midst of the Igbo people, and I got my first degree in the Igbo land, which is Imo State University, and I've worked in the East for a couple of times under the federal government. When I was a civil servant, I started my career there in Imo State. I moved from Olu to Weri before I was being deployed back to Lagos State. So I've been in the midst of the Igbo people. I've wine and dined in the midst of the Igbo. That is why I call myself a Yoruba Igbo man. Thank you, sir. As the admin of the leadership, how will you admin the Igbos in your administrative now? Okay. Yeah, and what I used to say, that in Lagos State now, the population of the Igbo, the indigenous Igbo people are becoming, have come to a stage where we have to ensure that we inculcate them into the system and the governance of Lagos State, because they've owned a lot of businesses, a lot of properties in Lagos State. They've contributed immensely to the development of Lagos State in terms of asset development, political and business development. And I must tell you, I believe in inclusive governance, where we see ourselves as one Nigeria and one nation. Thank you, sir. How would you describe the Igbo cultural values? Yeah, I told you, like the Igbo cultural heritage has been one of a kind. It's an heritage, it's a cultural heritage that believes in the doctrine of the ancestors. And the Igbo culture has been a respected one, the one that inculcates respect in the system, and one that is family oriented, that brings people together as one family. Once again, can we meet your stakes, sir? Once again, my name is Honorable Hussein Elagid Ahmed, an engineer of Egon Town, Alimosho local government in Lagos State. I'm a son of the soil. I'm a full Lagosian. Wow. Thank you so much. It's a pleasure having you, sir. Thank you. My name is Chief Comrade from Nnewi South Local Government. How can you give my son Ego Ndezi? I live in Alimosho local government area. I am also the youth leader of the Igbo National Stakeholder, Lagos State. I'm also the deputy youth leader of the Igbo speaking community, Lagos State. And also the youth leader, Anambra Indigenous in Lagos. Thank you so much. Today we're celebrating the how they've been coping with response to everything they're doing so far from January to December. Well, it has been an unusual thing. Every year for decades now, on the yearly basis, we do that. You know, New Yam Festival is a tradition. It's a tradition and culture
to the elders. So it's a festival we always do every year. And this year was awesome too. The dignitaries, the Igbo dignitaries in Lagos and Alimosho as a whole was here today to grace this year's edition of the event. And I thank God that everything went well. Our guests whom we expected today, they are all here. The people who are supposed to grace the occasion, they are all here. So it's a successful occasion and we are happy. We are happy. And the Alimosho people are very, very happy. Thank you so much. As the youth leader here in Alimosho, what's your message for the youth back home in the eastern part, especially those indulging in cultism? Well, my message to them today is to be focused. I will advise them to desist from bad characters, desist from cultists, and the other things that are against the law. And I want to advise them all to engage themselves with one or two things, because they said an idle man is the devil's workshop. So I believe that as idleness that have lured so many of them into what they are doing today, which is against the culture and also against the constitution of the land. So my advice to them is to be focused. To be focused on what they are doing, to engage themselves with one or two things, in handwork, in trading, whatever they can do to engage themselves, so that their brain and their thinking and impression can be able to, deviate from that which they are doing and which is not good. So I advise them all to focus. Because during our own time we have focus, so we didn't engage in those activities. We all, as a child, we started hustling. We started doing things that will help us both in our academic and in our growth. So we didn't find ourselves doing those things. But today we are here in court, we are here even now, we are here in Mpurumbiri, here and there. So these things are things that we didn't tamper. We knew that these things are existing, but we didn't fancy them, and we didn't engage ourselves with those activities. So today my advice to the youth is to desist from Mpurumbiri, hard drugs that are not good for their system, that are not good for their health, that are not good for their future and destiny, and they should desist from it, then focus from what they should do for better tomorrow. Thank you so much. So finally, please, how do you think that this kind of celebration will help to promote our culture, especially in our children? The celebration we did today. Yes. Yeah, of course. It helps. It helps. Mostly, why we always do these things in Lagos is for those our children, those of us that couldn't travel home. They've been hearing about cultures but they have not witnessed them. So we are bringing these cultures in diaspora in order to, display it for our children. Those of them that was born here in Lagos, those of them that were born in diaspora, to be able to witness these things. And it will promote our culture, like you saw today. You saw different kind of cultural dances. So these are the things that promote cultures, because I believe that everyone that comes here today at least was happy based on one or two displays that they saw. So it's a good thing to promote our culture and heritage. Thank you so much. Thank you so much. Yeah, like I said earlier, I am Chief Comrade Okechukwu Uzebunam. I am from Obo, we serve local government in Anambra State. Thank you. So nice to have you, sir. Yeah.